According to her, mmadụ n'ọgwa is about according to her, ndị ọzọ amaazị m ọ dị ka iru 4. Ịghọta mana ka o si ekwu na ọ na-akwa ịgachi ụgwọ akarị. MC Touch. MC Touch, Abi? Yes. Okay. Can I be able from you? Can I be able from you before Gabazan and MC Touch? Whichever baby no ku, nam na ebu allegation, nam na jiwe emekwa nka na eku mi iku, but I me all my family by everything you know. Dika na just book the news. Na agba saka for nothing. Because Choma baby ugbo ko do chi ugbo. Oji page page. Ke don't handle genwa in particular before me use MC Touch. Okay. Go see a handle mbuna. Sometimes even if I have a lot of obido. Yes. Sometimes na abu sometimes na abu Choma baby we problem na pe no actually me gate back. No. On October. Actually, after this video, get your payout. You can get the quagga. Only over yesterday, government got the mean. Go one day, yeah. Sorry, day before yesterday, come on my page. Because now, I did the payout. Because now, yes. On your page, you can't the payout. Now, after this video, I can go everything in and your payout the very way. Okay. Go on. Mana na n'ụtụtụ a that my colleague nke ọ na-manage mụ na ya kpọọ mụ na phone si nọ kwere ya 200 and don't worry, get the voice note. Obo adịghị ezo MC Touch adịghị ezo. Okay. Ọ kpọọ mụ si m nọ kwa igo rie ka o wee na-ekwu irie ka o wee rie my money. Okongwu Dibia the way ha na-ezo ezo na MC Touch. Awalo ka m na-aga ka m gbago upstairs. I'm playing again now. Yeah. Yeah. Take a play again. MC Touch. Don't worry. Obo ya na-ezo ezo. Yes. Process. I'm going to monetize all the money of my career. And I'm 2 days or 3 days now. My network content, my network will do. Attire for please, I will call back out of my life. Don't worry. Before 165. Before. What you are going to do? What you are going to do? They're going to come with it. So go to the screenshot. Again. Fabo Igbo Solom. Send the Chakwalum some if I want. They can be afford the things I send that you will send. They go Okongwu can unprocess. And I was at the point. Now, okay, I'm going to process. I'm more about monetizing on the money of my career. I'm almost to him. Then, my own of Fugo, I'm more Makia and everything off from over and boy. 2 days or 3 days now. Boy, 3 days now. Attire for go.
Obuzo before 65,000. More boy, I can't get 65,000. They're gonna come with it. So go to that screenshot. No, I can't. I'm out the man now. From 65,000. 65,000. Go buzo kwa. Meta send the column 247,000 or so. Yeah, I can check here. And check here of my and this show. And this show even new. Yes, 247,000. Yes, I'm going to go to the Malo going on there now. So, I'm not on why. Not going to go to November. You can see 1 million. The time of November. Or quite 400 and 400. J-Pack network go. All your own network, or Bronkim, all your own. And I also never know. And can you hear me? Maybe that's why they will call. Can you hear me? Yes, I'm an if all they got this voice note. People are not hearing it well. Just air your opinion. My own bu yesterday MC Touch from n'ụtụtụ a wee sị na Jioma baby kwere ya 247,000 after paying 65,000. Ịghọta mụ na ọkwụgokwa m nke m nsị a na ọ nwebekwa ego mfụ and njụọ ya ego afọ ọkwụ ya akwụ ọ nke December ka nke November MC Touch sị na ya marọ not the surprise enough for that alert. Ịghọta because so sees my own since ye nke MC Touch so maybe ọ ka na-agba this work ọrụ ọchị jekwa MC Touch ụgwọ ya and obi ngwa m ihe ma o ji wee kwada MC Touch that money bụ ka MC Touch wee kwa ibe rie. You got that kind of a thing. And I need very good ka MC Touch wee pụta mee video wee kwa ibe rie nweta MC Touch na ife a na fe ma ọ dị mma MC Touch sị na ya amarọ mana ife ọma bụ na ọfụ nke bụ eziokwu n'oge ekwu ya welu my money nye m because me and MC Touch be ife nọ on this together ife ọbụla mee ya ọ na-ekpesalụ m ife ọbụla mee m anụ m ekpesara ya na 247 complainant eju ya ọnụ Chioma kwanụ ụgwọ Chioma post onu video Chioma admit ye na awaka 247 mụ na ya ọ nwere mgbọsị MC Touch gbọbata abem yeba ma ala abebe akwa sim na alụ amara na ihe m na-ekwu very good oyebala sim Okongwu na alụ eme ya na ya ejekwa nga anọ live video anọ live sim na ya ejekwa nga na ya ejekwa nga na ya eje nsi akedi fo nke ndị na-achụghị o sim nọsisi ka o ji akpọ Chioma delete ye video o mee mistake post na Chioma gebe voice note egesi ọgbọ ya nkete nsi ya ngwanya ka mwada n'olube anọ m live guy ị na-akọgiri ị na-ege ntị so ana agbogari this woman sometimes o ga pick your call nchancho and ọ na-emekarị ife a ma olube mgbe Facebook ji akwụ ụgwọ ọgbanyụ kọrụzi ọkụ entirely agwago ndị woman si every 1920 of the month na screenshot earnings ndị mmadụ na-send the level Okongwu ga-ewere biko chere ụnụ onwe ife chọrọ ikwu ka m gbapụ ya ọsọ biko ndị be anyị ekene m J-Pack biko agbọ m Chioma baby na igwe asịrị m ya ọ mara ihe niile ọ nwụrụ maka gị ya bịa nwụrasị anyị ma nke ọ nwụrụ maka ụmụ ya ya bụ nke kacha mma Agbaranze biko asịrị m na mụnwa gwara ya si ya ọ mara ihe niile o ji ụmụ ya wee hụ nyanwụnyasịa ya ma nke o ji nwa gị wee hụ ya pụta bịa kwugasịa ebe niile okwu nke bụ eziokwu bụ na ibe sọrọ adọtụ na-emegheri mmadụ ekwesịrị iji nwa nyanwa ma ọ bụ nwa mmadụ wee na-aṅụ iyi danwa jọrọ ezigbo gwesi ya nyanwụnyasịa ya afụnube m ụdị ife mbụ otu a m nọkịta m pụtara na-asị nwa m ya emekwa nke a ma ọ bụ na gịnị ji wee mee ma ọ bụ nwa mmadụ ga-emekwa nke a ma ọ bụ na gịnị ji eme ya bụ ife afụnube m ya mbụ afụrụ m ya ọ bara m isi afụtube m ụdị ife kemgbe nne mụrụ akpọgo m ya si ya pụta n'iru akwụkwọ ọ mara ihe niile o ji ụmụ nyanwa wee nyanwụ ya sịa ọ marụ nke okwu maka ụmụ J-Pack nyanwụ ya sịa nke anyị na Okongwu dibịa na Ekonu ka ọ ya aka unu nwa mma n'aka na nke ahụ
unu ya handle nka agwara m ya sị ọ bụrụ na iji Okongwu ya ji egwuo ya ebe m gwara ya mgbachere Agbalanze ka anyị rụrụ ọrụ Okongwu na oji ụgwọ tụrụ ka na-ebu ya allegation Okongwu Dibia ojigo ụgwọ ọ ji m ụgwọ ego Chineke mee nna Agbalanze ka m jụọ gị the last person ị ga-agbawa bụ onye ji your Facebook account your Facebook admin ya bụ the last person let's assume na na-achọ ka ndị ya popular na na-echesi cloud not with Chioma. Okongwu Dibia echi ịjụ m ajụjụ iwetu ọnụ wee jụọ m ajụjụ okay the problem bụ ọ bụgodo na nchọ ichesi cloud ọ Chioma ka m meji wee chesi cloud onye na-akwụ m ụgwọ onye na-anatalụ m ego Facebook ọ dị ka ọ dị possible the thing no make sense. This woman ji m ụgwọ oruo November begide si na ihe nchọ iji ego wee mee ọnwụchi m nke ọnwụchi m si m nwee ndidi mụ on December na-egekwa ntị mụ on December ka ọ kwụtọpụ m nke afọ nwee si ya balance m ego onefọ ọ sendị alụ m ọ bụ ụzọ sendị alụ m $909 na ihe $909 mesịa sendịkwalụ m $888 very good. Onye na-akpọ m efe a na-abụ my brother na-egekwa ntị so nwee sị ya ego niile ị na-esendị kedu nke bụ ego m ọ sị m nwee ndidi na emesịa na ọka ya agbakọ everything all together sendịlụ m wee sị na nsogbu adịrị ya na ọ bụla na na-ebu ya allegation ọ na na-eme expect n'oge m eri ego m or something like that na ihe mma bụ nya biko nya gbagharịa ma nke a ga-akwụ m na December ma nke akwụ m na this November nya gbagharịa ka ilu mfa ncha na onwe ife nchọ iji ego wee mee ọ sị m oke na nsogbu adịrị ya oluo on 22 Chioma kpọọ m na fonu kpọgba m ozugbo si m biko mụ kpogodo onye na-ahandụ ụlọ m akaụntụ m ọsịsọ na onwego ụgwọ akwụ mụ kpogodo nsị aka ife ọ sị na ọfụbekwa na ego and na ego adị ya mkpa na onwe ife ọchụ iji ego ame na ọ na-eme ego expect nsị ya ngwa nya nwee ndidi na-egekwa ntị m wee kpọọ Uncle Bari akpọọ m Uncle Bari si m hoo ha na Facebook drop go all payments mana ọ bụbe ego ndị mmadụ refet na akaụntụ ya na onwe ike ọ bụla eziokwu and then even self na my page na ego nke ma reflect be na akaụntụ ya na ọ reflect ya na ọ ga-esendịrị m ya nsị ya na ọjọọ ka m dị sure mgbochi ya kwa Chioma si ya yes na Facebook akwụgwọ ụgwọ mana nọ ndidi ka ọ ga-enwe ndị Chioma agwakwa m wit ọnụ ya sị na Facebook adrọpụkwuo na my own payment na ọ na ọfụbe ego nsị ya yes na Uncle Bari gwakwa m the same thing nọọsụ m na ego a reflect be na akaụntụ ya na onwe ike ọ bụ na ife na-eme Uncle Bari na-eme ya so nwee ndidi na ego ga-reflect na your account ọ sị m oke na ya anụgo na ya ka ọ dị wee ruo taa a na-akpọzi Chioma chinchin kpọmkpọm akpọkọta Uncle Bari wee send alụ m my own money mmeki na my ma akpọ ya third page ka second page ya ka ngosi gị ọ ka dị okay ife Uncle Bari sendịlụ m bụ 395,000 na page ma ha enwekwa view ọ sendị alụ m ya sị na rate o ji wee kwụ ndị ụgwọ bụ 1,190 naira ọ federal rate nọ as of then ịghọta nsị a thank you very much sir ọ sị na nke nụtazi on December ka November na ọ ga-akwụsị m ya sorry nke nụtazi on this December na ọ ga-akwụsị m ya this month mụ nwee ndidi na Facebook ada akwụkodozi ụgwọ ọnụ nsị a na nsogbu adịrị ya na m enweghị issue aikọtwa nke a na-akpọzi Chioma ka ọ sendịzi alụmụ nke ya Chioma nọkata sị na ọha aganwuzi ije na mekata birthday dapụ fedi ebudo elu ụlọ ọgwụ dọkịta si anyị agazi n'ije from na ọ da-agazi ije ọ dịwo ndị na-aga na postu Chioma fụ ebe ọkwọ nwa n'azụ na-akwụgharị kwọrọ nwa n'azụ na-akwụgharị nwee screenshot wa the video wee send ya ụnụ chọkwa aka na-egosi ụlọ everything na ọka dị ebe hold on because a na-ekwu n'ọnụ ọ dị ka ya asị na mgbe nwa akụghiri ya akụghiri out of 1.something million na ibu ka si jide elu ị na-aga anụ m achọ na-eyi ebe a na-edi screenshot ụnụ na-afịa make all the bold
Okay. Very good. So, nsia mana chioma kwogi iku nwa na-azụ akwụwara ife a. Otu ọ bụ na ahụ adịgo jezie na bank send alụm ego. Ọ sị m na ọ dịgwu mma na-egekwa ntị na-ege ntị. Na-ege ntị. Chioma na-ekwu ife a. No, we can't hear. J-Pack, all the evidence is on my phone. Yes. Yeah, very good, very good. So, because na me need the guy, I just send the alumia or when I on the phone, send me even not a book 600,000. Where's your how? No, the impossible moon we end. They go Kale. Or say mo na chokwa corporate your back statement. No get gum na money abo 1 or 600,000 spend ya. Any di mego o 2 obu no otu na de. Nyatia mego ego bagodu maka. Okwem o nya ka ekwugidezi o okaria mu we kpoba J-Pack. Nsi J-Pack si abiko. Obu na ga agwanwuchi omu okwu na phone. Ka onye m ego m na need ego na onwe ife dị egbe ezigbote mkpa nchọ iji ego a wee mee before J-Pack wee pụtazịa gba ya wọl o wee gadozie wọl J-Pack gba ya aka na o nwee ezi ego ọ ga-enye m che na m apụta online m clear ife nwa sikwasị from pụta online clear ife nwa kọ na hụzia m entirely ka m bịa kọ na hụzia m entirely na o jiri J-Pack n'anya ọ bụ na m apụrụ na m na-eme isi ụgbọ nwee ajụjụ echi eto ma ndị dịbe ịpụ apụ n'anya fụna Okongwu Dibia akpọrọ Chioma n'igwe sa ife izizi ọ ga-eme bụ nya pụtagodi ka okwu ya si ife okwu maka nwa J-Pack ya na ụmụ ya nke akagodo agbamala then ọ bụrụ na-ekwu maka gwa J-Pack asịrọ m na ị na ya bika m na-ekwu na mụ na onwe m tụrụ ife dị otu a ọ na-agba n'ime isi atụtụrụ m ife dị otu a mbụ ọmụ gwara asịrọ m na ọgba ntị na mụ nwa kpọrọ ya sịa nyakwu ya sịa ife okwu maka ụmụ ya nwa okwu ya sịa ife okwu maka ụmụ J-Pack ọ bụrụ na iji Okongwu Dibia ego were ego Okongwu Dibia jee nye Okongwu Dibia ụmụ Igbo mmadụ ya ka ọnwa ji eji eju mba ihe chọrọ ịjụ bụ just ka ị nụrụ mgbe m na-ajụ Okongwu out of almost $2,000 Okongwu ego onye ka onye goro in total. This $2,000 bụkwa ego nke as of November niile ọ bụkwa nke December. Okay. Na agụ ịba nke December. Ma ana m like ikwu nke mma. Achọrọ m ibu mmadụ allegation. Ego niile all the whole money, how much ka onye goro gị from that November till now? Ka ọ dị ka na-ebochi ya ọnụ. Ife onye gwo m bụ o bu ụzọ send alụm ọ dị ka I think 150,000 ka o mesịa send kwa another 231,000. Yes. Okay now. Ọgwụgwọ onwezi ego onye agbara ka njọ ajụjụ ọ etu esi akwụ ụgwọ ọrụ ngwọ ka ọ maka na oke afọ ọ maka na ọnwa oke afọ nwa dị arụ ya ọ ka esi akwụ ụgwọ ọrụ ọ maka na ọnwa oke afọ nwa dị arụ ilu ka ọ bụ ihe ji wee tọrọ gị ilu a bụ Facebook kwụrụ ụgwọ adịghị anya ukwu wee kwụọ n'ụgwọ once and jiwa bụ agbara ntị mana every 22nd of every month Facebook ha jụrụ ọbụla ụwa niile ego then your manager ewere be ha atụ natara gị ego all this one a na-ekwo ihe na ịmara people ada like ikwu eziokwu ha sịghị na J-Pack don't pass this level J-Pack don't do this J-Pack don't pass this level remove your mouth from this I don't reply fools but I don't reply fools until o meghị bebe akwa mgbe ya ghọta ya dị etu a gị na-agụta agbara nze ọ na-abụ mmadụ nye gị ego gị nye mmadụ ị na-enye half. Okay, that is it. Nke bụ eziokwu bụ na ịma na Okongwu Dibia anyị arụrụ ya agwụ ọ na-emebi ya mana ife nna nwatara bụ nke a na-asị na enyere ego enyi obere ebe nye obere ebe amara m ife a na-emeri obere ọ kwesịrị ọbata ozugbo ewere ozugbo nke inyebiri
People will not know the good work on the internet, the social media. They will not know this one between this drama baby. Go to Russia, query and see touch 200. So why must it be so from November? When I'm going to go Governor Igbo with Facebook. Namad ya mustago. On your chat, where Chioma begin. Okongwu Dibia odo manya na na-abụ oju esi ọ na-atọ mana nke bụ eziokwu bụ na ịdị na-akwụnye ụgwọ obere bụ nke nna ghọtara ịnye obere otu ọ na-akpata enyefu ya obere enye obere aghọtara I stand for justice. Ya JPAC cheru ya ka na JPAC onye ọbụla ya na Okongwu Dibia na onwe na ekonukokwu ogwu mana ọ bụrụ ma nke ọ sị na a na-akwụnye ụgwọ obere that one bụ adọrọ m nwa dị ka ekwu obere ọ kwesịrị eki ya bata ewere ego otu ọ batara nye ya ọ bụrụ ịdị na-enyebinye ego ọ tara afọ enyebinye maka na Facebook ejebiri ego enyebinye Facebook na-akwụnye ma ọnwagwu ọ kwesịrị ọnwagwu Facebook kwụnye iwerukwu otu a nyekwa onye afọ ọ bụrụ enyebinye si anya chọrọ nke afa n'unu bụ eme mbụ ana amarọ m maka ya ewere iwe agbarazi before ga abụọ o doro gị anya na o nwere mgbe Okongwu ya gbara mmụọ omekasịa we are all men anyị bụ nwoke but that does not mean na business ịgba mmụọ na-eji ụwọ anyị agbara onwe anyị ọkọ ọnụ business mmadụ ji eri nri dị very important because the concern bụ esogbu onye ebe Okongwu Dibia encouragement maka monetization before gabare now mụ na Okongwu anaghị eme the same belief ọ na-eme omenala mụnwa bụ Christian but that does not mean that because ọ na-emezi omenala somebody a na-emegbu Okongwu na-agwọ ọgwụ aga m na-ekwuru ka ndị be Okongwu a na-eme omenala listen to me Okongwu na-azụ onwe ọ na-azụ onwe ọ bụghị nwa ọgwụ ọ na-agwọ mmadụ ha ncha bụ ndị omenala mba Okongwu Dibia gee ntị ka m gwa gị Chioma Baby ga-enye gị ego niile ịlụtara nwere $1 ọ ga-ewepụrụ ya ofifi emedekwa na ịgbakọ ego niile ọ sendigoro gị na akwụ gị idepụta ego niile ọ kwụrụ gị ga-abụ na ajụọ gị ego ole ka ọ kwụrụ gị ịgba ọ dị figa afa ego ole ka ọ sendigoro gị nweta ịgba ọ dị figa afa obi n'ide ime n'ime ngwo ọrụ nke esendiri ya ka ọ ya akpọ JPAC jarụ ọnwụ Okongwu Dibia kwuru ebe a ọ sị na ọ sendi buru ya mbụ na ọ nweta $900 and something. Okongwu akwa ya 909 yes thank you emechakwa sendikwara gị ọzọ na ị nwetakwa 8 something akwa ya 88 yes thank you let me calculate it here here if you give them kwuru ife kwesịrị $1 ama hapụ n'ego a JPAC ọ ya dị n'abalị enwe ike ọ bụrụ nye m ya n'abalị mpata nna achọ epuketa biko the money put 1,797 then ego ne ka ọ kwụziri Okongwu Dibia na ego be anyị kwa ọkọkwa nke a ego one ọ kwụrụ $150,000 that is $150 plus ego one kwa 200 and gịnị 231,000 okay 231,000 plus 150 ndị ọzọ bụzi ndị ochie because first money Chioma kwụ bụ 1,000 okay Okongwu Dibia chere ife mere nke a kịta agbakọ 1,000 something ọkwụwago this 300 something thousand kedu ife ọ fọrọ ebe 1 point something ndị n'elu so ife mezi kịta bụ that 1 point something na ka ihe na-ekwuzigodo okwu ya kịta maka ịgbakọ ego akwụ gị na dọla gbakọ ego na ọkwụ gị na naira fụ na ọkwụ zube ego ife Chioma Baby ga-enye Okongwu ife ọ ga-enye bụ 1,320,000 onye ka ihe na-ekwu okwu Igbo mba alapụ ka emesịa ọhịa ọ ga-enye Okongwu ọ bụ na onye ha aja na ya etiwue ọ bụ na ọ bụ Okongwu ụgwọ kwee ka agwa m ya ife anụnwa agbala nze kwukwa n'aka ngwa Chioma si ya ị na-aṅụkwa iyi bishọrọf of ife ị na-aṅụ n'iyi isi na nwa ya nwụrụ na tiyeta nke ọzọ ebe iji mmadụ ụgwọ na-aṅụkpudo onwe gị iyi n'elu ya akwụghị ụgwọ aha
Also, guys, see who and they make home as na Madroma show. Nanka. Fascinating na-eme ka ụmụazị onye akwụ niile na-eme ka ụmụazị ji akpata 1 million ka mfụ 1 million naira dị izi. Ọ na-ekwu ya etu ego ole bụ monthly end na Okay. 100,000 a month. Ịmara ihe na-akụta 1 million naira 1 point something million bụ niile na-eme ka ya akpata ya nya nye m ya nya sị nse ndị aka nọmba ka onye m ya nkwukwo maka ihe ọzọ. Okongwu Dibia mana onweghị followers so orubekwa ha 200,000 followers ọkwa 180 something na-eme ji ụdị ebe ọbọdụ 180 something no 53,000 na nke 180 something na-ada akwụ m ụgwọ. Ndị nwere 300 400 1 million followers people agbara na ụdị ego a na Facebook ha bịa na-ekwu asị gị na jebag onweghị level a pasịrị ihe na-agụ okwu million dị involve ọnọdụ ga-etu ha nọ na-agụta somebody na manage your account buru ego mpụta online na-show off si iche na iji ego with akụza ya amaghị nnọọ my money join with ego one na manage my account ndị ọrụ manage account about mmadụ 29 onwebeghị complain running every month you were your commission onye na manage ihe ewere nke and he's very okay with that 20 down there but I baby get 20% rie isi ego gị were ego gị na-ego mi na-ego cost and of just almost 8 onwe ọ ga-agwụ ọ mara ka saka si atọ ụtọ ọgwụ ọ na-agba ndị mmadụ a ga-adọkụ maka ọma ihe sara ego nyere your admin omere gị admin na your page ọ ka for pay out nyanye ya my pay out ọ bụgodu na o decide is tomorrow na ọ chọọ ọzọ ịkwụ m ụgwọ m that's my pay out dị m ezigbo mkpa because without my pay out admin na this phone ndị my page dị useless onwezi even ma eji na-eme na abụlọ melozia video gaba sheshia ya na-akụzi nyanye my pay out ọ chọzi iri the money nya rie ye as long as ndị ndụ nka ya emeki another one n'ọnya nyegodu my pay out godu o ji my pay out onyebe m ya this war mma dọgide Chioma dobere BP mụwa dị ihe mma dọka ihe BP ma ọ bụrụ onye gị money ịghọtara onye na-asị Okongwu and sit down have you seen 1 million naira in your life for 1 month if you go 500,000 na hapụkana ndị a hapụ ndị a biko na anụ m aka akụkọ ego m na-akọ ndị na-asị go and sit down nna ibe adịgodu ibe nchọ jee paaki biko ọ bụrụ ya help m onye a anapụtara m ya my pay out admin then na anapụtazi ya ego ọ bụ na onye ghe na ndụ onye ghe na ọrịa iwu na oge enye ghe onye ghe na ndụ anya my pay out admin na nwa aka akụkọ ndị go and sit down na nwafu m ụzọ ka anyị jidegodo ego n'aka ka m wee pụzia ndị na-ede go and sit onye ghe na ndụ o were gwọ ọrịa tuberculosis nsogbu adịrị ya thank you very much ọkụ nọ n'afọ ịchọrọ ime ikwu eziokwu don't paint words do not paint words let me replay the voice note ọ nọkọta mgbe na-agbasa ga nwụrụ anwa dịba agba ụdị saga ka replay ihe abụkwa another person o jikwa akaụntụ o riri ego ọ saga m gbara Chioma ka Chioma ọjọọ ji gbaa gbara ọsọ kwere this boy 247,000 nwanne nya ọ saga m gbara ya agba it's none of my business ọ bụrụ m ọ ga-eji ụgwọ mana ọ my colleague iwu na ya akwụ the money ekwughe na ndụ i were gwọ ọrịa n'Italy I swear to God Chioma na-akwụghị ụgwọ aha na ndụ a kịta ọ dị ime ewere eme CS ọ ga-akwụ dị ụgwọ because emeghị Chioma ihe ọjọọ. I was only fighting for the right. Justice be done. He cannot judge because the end of the Obodo Igbo, and you know fully well that Okongwu cannot travel to Italy and drag you for his money. Then that is why only Igbo ama abụnata president, because he will not change only Igbo okay make 30. That is why we are still where we are. Onye ọcha were ego kwụọ onye ọbụla kwụọ ndị America kwụọ ndị Europe. Go everywhere. See, I go on to
22 of every month. For you to bring the money on your chakuru, collect your 20%. You send the money their money. You didn't go your chakuru, you didn't go Congo. Name is here, then you say 1-1. Boss, market could do or you get half or with a half. With a half. But people be asking on your time and your time and but on your time, no one made about Zuckerberg. King of the world. On your boys one in feeding the whole world. You know how many billion people on the end? Everyone, God bless you. But when you come online, let me add you. None the best money ever. Look at people money. MCA1 is managing almost 29 people. As I speak to you now, MCA1 now managing for them back. Nobody knows. On a managing for them back. Now manage many big pastors. Where no A1. Or if I about sincerity, join A1. A1 Nigeria Yobiko, all brand a post to shout money, as not a post to shout money. A1 Nigeria, you're in the house. Give me your account number. Let me give you your money and be free. I swear with my life.